Ị ma na asụsụ Igbo nwere mkpụrụ edemede pụrụ iche ị ga-amụta taa? Do you know that the Igbo language has unique letters you can learn today? Nọrọ ebe a, ejela ebe ọbụla ka anyị mụkọọ ya ọnụ. Stay here, don't go anywhere. Let's learn together. Asụsụ Igbo nwere mkpụrụ edemede 36. The Igbo language has 36 letters. A, B, Ch, D, E, F, G, B, R, G. Ọ dị mfe, ọkwa ya? It's easy, right? H, I, J, K, P, Q, L, M, N, N, Ng, Ny. Ka anyị gaa n'iru. Let's continue. O, P, R, S, Sh, T, U, O, V, W, Y, Z. A for akwụkwọ, book. B for bịa, come. Ch for Chukwu, God. N for nne, mother. M for mmiri, water. U for ụlọ, house. Ị na-amụta nke ọma. You are learning well. Well done. Cheta mkpụrụ edemede dị ka ị, ọ na u pụrụ iche n'asụsụ Igbo. Remember letters like ị, ọ na u are unique in the Igbo language. Asụsụ anaghị efu mgbe a na-asụ ya. Language does not disappear when it's being spoken, when people use it. Kedu mkpụrụ edemede kacha amasị gị? Which letter do you like most? Dee ya na comment section. Soro anyị maka ịmụtakwu asụsụ Igbo. Subscribe to learn more Igbo language. Daalụ.